Kekunume ndị nke m na-ejem ọnụ kekwan arụ adịkwa. Anachetago mazuna Volt 104.3 FM. Anachetago mazuna Volt 104.3 FM. Na sinu deje dalu kiswe no yalo mo no no bosinke ta. Nasino dalo. Tabo Thursday 5th June and not throwback. Dikan swegu. Nife ni na igane emeta tabo from way back. From way back. So egwu ni na ni nemporu na ade sure nun merry enjoy. Ade sure nun imagon nun na agụ egwu ka ọ na-agakwa ụna na-esonyekwa ịghọtago ife ọbụla a na-eme na na-esonye ọkụ wee dị mma ihe ọbụla na-eme na na-esonye ọkụ wee dị mma ị na-egekwanụ lyrics na-amụta ihe from it na ọ dịrị izi otu ọbụla o so dị just make sure that na enwe one or two things ị na-pick up from lyrics ịghọtago so otu ọbụla o si na-adị make sure na ị na-esonye n'ihe a na-eme n'ihe a na-arụ
ka o wee dị mma. Safa mba Chinaza anyị na-chetega azụ na Volt 104.3 FM na-asị unu daalụnụ. So tata gwa m unu si na anyị ga-akpa nkata dịka o si dịrị nwoke na nwaanyị. Anyị ga-akpa nkata dịka o si dịrị nwoke na nwaanyị. So ebe ọbụla ị nọ adị sure na ị nọ nnọọ tụpụrụ ala wite oche gị na-egenye ntị na-esonye n'ihe m chọrọ ikwu n'ụbọchị nketa maka na ọ ga-abara gị uru. So enwetara m call today, right? Enwetara m call today gbasara nwata nwoke na nwaanyị. Ụmụ nwoke na-enwekwa ndidi o. M ekwukwa ụmụ nwoke, ọkwifu men. I think men bụ the most patient being enwe n'etiti nwoke na nwaanyị. Because akụkọ nwatakịrị nwoke a kọrọ m n'ụbọchị nke taa bụ akụkọ gbasara how otu o si ask ya mmadụ out 2022 ịghọtago that 2022 nwatakịrị nwaanyị si ya mba ụmụ ifefa na-eme na chọọchị ọ bụ na na-enye gị ọkwa na chọọchị na ọkwa gị gbagonyete na chọọchị ịma na-eme ife ọbụla gbasara nwoke na nwaanyị mana ọ bụrụ na ị nọ bụ na relationship tupu ị bata enye gị that ọkwa na chọọchị ehe nsogbu counseling or therapy or something like that because mana ọ bụrụ na ị dị single ịbata ama nkwezi ka ị nwee relationship until ị si na ya bụ ọkwalitu ten ọgịga na alụ ihe ọ na-asọzi gị imebe. So onye bụ nwoke wee na-asịzikwa m na ọkwa otu aka nwata nwaanyị si wee si ya na o nwere anything ga-ejikọ na ya because of ife ọkwa onwe na ya bụ fellowship. Elukwanụ onye ka eluzikwa anya gist because no ịmago na nọrọ in a relationship so man the girl man no na any relationship otu onye gwara ọkwa biko gbakọ ọnụ 2022 till now how many years? Ụmụ nwoke na-enwe ndidi. I will categorically tell you na ọ bụ na nwaanyị ahafụgo gị na since yeah like kita anyị nọ na ya kịta 2022 till now bụ 3 years right? Not 3 years. So nwoke the patient and don't say that na ọ ask year out last year nke nwaanyị jụ ọ bụrụ na ọ jụ outrightly ọ jụ si ya na-enye ya one excuse onye ọ sị ya na ọ na-abụ oke mbọ ọ sị ya na ọ na-eme nke a na-eme nke ọzọ ọ sịkwa oke o change ya his character erukwa this year nwoke echenji feel kwa na o change go character ya wee jekwa ask zikwa nke nwaanyị out ọ na-asị ya chedugodi na-emesịa na ọ ga-enye ya reply ka echelekwa obechekwa gọpịa sị anya don't worry ka ọ naruo n'ụlọ nọrọkwa n'ụlọ nke nwaanyị kpara ya sịzi ọsị m na onye nwa drọpụziri ya meseji nke nwaanyị wee bịasịzi ya dọọ bịazie na hafụ echi niile ka ọ tụpụrụ a na-akpaso ya anya bụ nkata. So o ruzie echi ya nke nwaanyị si ya mba na ọ chọrọ after dilly-dally after how many months so okay kpọzie m tata ịmago from the side of how I'm not pain because ihe ọ na-agwazi m kịta bụ na ya bụ nwaanyị abanyego relationship ọzọ na ọ na-afụ ya na ọ ma na ọ nọ na another relationship mana ọ ya ha ekwu na ọ na-ewute mana ihe ọ nọ na-egwazi m metụta m bụ na m chọ ka anyị weta ebe a bụ na ọ sị na ụmụ nwaanyị na-eme mistake too much that na ọ mara ife nke nwoke na nke nwaanyị na-emekọ ihe kịta nwe ya bụ nke nwoke enwero na ego ka ogologo ka ọ ka atọ ka mma ka ọ ka ama n'otu aka ụmụ nwoke si eme ụmụ nwaanyị si eme mistake aba na marriage that's na mgbe na this girl na nani ya dịkwa close nani ya na-arụ n'ofu office actually so ịmago onye like ụmụ nwoke I trust you people ụmụ nwoke na genuine intention na mmadụ ọsọ ya bụrụ your neighbor bụrụ your office colleague ị ga na like dị ọrụ dịrị ya mfe inwe ike mbọsị ị ga-arụ ya arụ ọrụ ịrụ ọrụ mmadụ na-abụ ihe arụ ịrụ ọrụ mmadụ na-abụ nke nwaanyị a na-ezupụrụ onwe ya ike na-ezupụrụ Jizọs ike. So ọ na-asị m kedu ọkia na o chekwara na topmost priority ụmụ nwaanyị na fa na-achọ nwoke bụ onye na-etake care of them, onye bụ na akpọkwanarị ọza, onye bụkwanarị na naanị ọtụkwanarị ya nke nwaanyị si ya jump ọ sị ya how high.
so ka ezi ka nke nwaanyị si wee hapụzie ya wee jee sobezie nwoke ọzọ. Ndị njem ọnụ ọ bụ ya ka m sị ka m buru bịa taa o tinyelu m ọnụ na ya bụ okwu maka na m nwere ife mma sị fa agwakọtago m nke nwoke si ya na onwe ike ọ bụ na ọyọ karakta ebe ọ bụ na ịdị caring like this mana nke nwaanyị still ọ bụrụ ngwa ka ofe ile na onye idi jee chọrọ onye ọzọ na ọ bụrụ ihe ị ga-eje gbakasịba arụ and onye anọnube na relationship nekwa anya onye anọnubekwa na relationship before like ọnọnube na relationship before so ọ bụ na o kwetara nke nwoke a na-complain to me ọ bụrụ first person ịmago because nke nwoke na-echezi marriage at least na kpata next year or early next 2 years end of next year or in 2 years time o mee gịnị ọ nụọ nwaanyị so na onye gaa ya n'akụkụ ya na onye na-ejebe anaba na this girl because ha na-arụ n'ofu office so ife niile and the girl na-arụ under him so ife niile mgbakọ nzukọ bụ this girl ịghọtago so ọ na-ewute ya kịta that after everything according to him they have been through na the girl decides ya ịmago na ịchọrọ onye ọzọ wee sị ya chekie karakta ya ịchọrọ ọ bụrụ karakta gị chụrụ nwata nwaanyị a ọsọ nke karakta bịa na ọjụ gị ọsị ya na ọ na-abụ oke mba na ọ na kedu ihe ọzọ skwe na ọ na-work towards it mana ife nke nwoke chezozie bụ that na you are working towards it na igosigo this girl the real you before you ask ya or after ask ya out gives nke 2022 so the girl finished ọrụ ya in 2024 which is last year ya bụ mgbe ọ gwaziri ya kadania mana between that 2022 and 2024 a lot emego n'etiti ha na-abụ because according to the girl a lot emego n'etiti ha na-abụ that na ọbịa nebezi anya for that na onye achị change na real character ya bụ nke ahụ ọ na-egosikwa ya sinso nke ahụ ọ na-egosi ya na ọ laikrọ nke ahụ ọ ya awọnalute nyawa bụ nke nwaanyị ebebe akwa wee sị ya oh so dị laikcha bụ onye bụ nwoke sef ị na-emega so yes but na that point na ọ nọrọ in the space ya nwe bịa nwebe relationship them but na ọ nọ na-watch the guy so na-ajụkwa ahụ ka njụkwa ahụ ka nsịkwa ahụ ife anụ a nwoke na-asị ọ ndị mmadụ na-asị let me change ọ pụtara na-asị ọ pụtara na nwoke ọ na mmadụ ama nchenji nwu ka could it be that na mgbe ahụ na ya bụ nwoke na ya bụ nwaanyị enwetawego bitterness ịma na onwe ihe bụ na ịdị close to somebody na-ene onye ahụ anya ka onye ahụ ka ịmago ị na-watch the person onweze omume ọ na-emezi along the way bịazie changebezie your perception about the person or changebezie your ịmagodo otu isi interact with onye ahụ could it be ọnya ka ọ na ọ bụrụ ya because ya bụ ife abịa m na-asị ebe nwoke dị carry like nke nwoke si na nke nwaanyị sikwa narị ya jump ọ jụọ ya how high everybody na-asị ya ịmago na onye a kedu gị na this girl everybody ajụbaga ajụjụ around a na-echezi ka ewetazie wedding card ka ewetazie invitation card so ajụjụ wee bụrụ ifili na nke nwaanyị a metere ya ka ọ na o meteghị ya mmadụ nọ na-echi ya from 2022 wee ruo 2025 only for nke nwoke inotice zi na nwaanyị nwoke ọzọ nọzi na relationship now so ka anyị mepee phone line na ka kpọọ m na 0706048585 ma kpọọ m na 0915-570-8347. Hello. Good evening. Ke ime? No. Ka afa gị na ebe isi akpọ m? No, Ezimo. Gani? Yeah, thank you. That very guy man, ya bodo na onwe ya. Asị na onye ha jụọ onwe ya. Ịghọta? Ọ jụ the guy man, does not mean that the guy man ga-jụ onwe ya. O nwere ike ọ bụ na the girl I like or the boy. O nwere ike ọ bụ na the boy na pressure ya. Or like ya. So,
decide ya ijiku on your like. Yeah, before you get married, I got achọ. Ụmụ nwaanyị kali. Ọ bụkwa na the same church or God church also self for him to go and choose his choice. So I bụrụ ya ga-eji ọ bụrụ ya dị guy ga-eje nwe mgbakasị arụ. Ọ wee ọ na in future ọ bụ na man na-aba ama match. Ịghọta. So ka the guy ghara ịbọdọ bụ ọ bụrụ mụ ama mbọdọ onwe m. M ga-asị nsogbu ọ dịrị ebe ọ jụ mụ ama njụ onwe m. I have to move on. Mmadụ anwụrụ, life goes on. Uche onye ọzọ. Ụmụ nwaanyị karị. Ụmụ nwaanyị karịkwalụ. Road. On the clock. Daalụ sọ. Daalụ. Ịma na a na-aba na-ekwu ya sometimes ị na-agwa ndị mmadụ money is not everything no. Ị ga-ebidogodu na mmadụ ịtọreti gị tupu ịrụzie etu mgbe onye a ga-awụsazi arụ nna bụ eribezi ego dị eru unu na-abụ because according to the girl n'onwego omume onwetego ụmụ ome the guy mesachara ya ọsọ mba na onye a kịta na anaghị ama spend nwekwanụ time life together. Hello, good evening, ka afa gị na-ebe isi akpọ m? Afa gị bụ gịnị? Oh, Bright, gaa n'iru nnọọ. Eziokwu dị special bụ na the girl anakọrọ the guy mana the guy amarọ and the girl amarọ ka o esi where the guy nọ like based on the relationship understand mana the guy after ya ka o ji ike at that distance period but the guy couldn't understand that's just the truth. So the best thing for the guy is just for the guy to move on. Daalụ sọ. Nke nwoke ọkwa inu gị asị gị move on with your life. But ọ na-adịkwa n'izu onye chewuru mmadụ for 3. In fact, ya na-akpọzi m kịta ahụ ka m gwa the girl that no nwekwa ife dị outside. No nwekwa ife dị outside. Ọ na-ejekwa outside. No nwekwa ife dị ebe a. Nna wondazi eziokwu na nwere ife dị outside. Ha. Ọ bụrụkwa ife agwa anyị o. Ọ bụkwa ife agwala anyị. Ịghọtago? So cheta na anyị nọ na Vote Odenigbo na YouTube channel. Yes, anọ m na Vote Odenigbo YouTube channel. Anọ m live na YouTube. So ọ bụrụ na ị chọọ isonyela anyị na YouTube ka ịmago ka isonye n'ife a na-eme ka ifu ka isi eme ya na studio. Jee na YouTube gị, mepee your search space, type Odenigbo Vote ma Vote Odenigbo. Nke ọ bụla so gị ofu ife afụ. Ị ga-afụ our ring ebe ọ na-atị ịmago na ọ na-acha red. Click ya. Iwete onwe gị na live anyị ozugbo. Na-ekene unu ndị niile nọ na live. Emmanuel Ọnụzirike nice to meet you. Nice to meet gị nwakwa. Where are you? Oh, where I'm from. I nọ na Volt 104.3 FM. No, daalụ sọ. Okunade Timi Line. No. Drake Media. No, daalụ sọ. Daalụ ka iswe nọnyela anyị na YouTube. Hello. Ka ime? Ka Chinweokwu ka ebe isi akpọ m? Nnọọ. Gaa n'iru. Welcome. Ya na-achọ ịgwa nke nwoke bụ ya bụ ndụ ya n'ife. Ihe dị na nwaanyị egbugokwa ndị ogbugo karịrị ndị ọya gbugoro. Ịghọtara. Ihe abịachakwa izu fọketụkwa akpasị ya ihe na ya rapụ abịachakwa izu onye na-eme bụ onye mgbara ọbịtara isi. Ya nwere ndụ ya mere ife ka onye debe a ka onye debe ghara imere ime ya arụ. Na ụmụ nwaanyị erika. Nwaanyị ada agwụ na ọjọọ ga-afụkọpụrụ ọjọọ ga-afọrọ karịrị onye nke a. Onye ka ya ọfụma na ndị ya gwere ndị nwunye onye dịsi ike ya bụ ndụ ya mere ife. Daalụ. Daalụ sọ. Daalụ. Soon feeling na hope adịrọ. Nke nwoke wetakwa m akụkọ a ka bịa kọwa ya na hope adịrọ. Ịchọ ka mmadụ nwụọ. Achọ ka mmadụ nwụọ biko. Onye chego for 3 years. Ihe ọ na-emezi bụ na ọ na-agwazi anybody that cares to listen. So biko unu na-akọwa na hope adịrọ. Hello. Good evening. Ka afa gị na ebe isi akpọ m?
Ọzọ. Nnọọ ọzọ Vitus nnọọ sọ. Gaa n'iru. Ọrụ gị na Odenigbo FM. Daalụ. So nke nwoke ya duwe ya because na-asị na mbọsị ezi nwere ka mbọsị ezi pụtara. So ebe ọ bụ na nwaanyị hapụgo ya chọrọ ịka ya mma, that is choice. So ya na onwe ya chọwakwa another choice. Ya arapụ nke kedu ihe na-echebe outside Owerri. Then dịka Owerri ka na-ebe ọ na-egosi ya nke nwaanyị ebe ha nọ n'ọfịs arụ ọrụ. So which means that the girl I like the character. So all character come like a culture is outside. That is it. And okay, be quite careful. Like another girl or get meet go. So marry how may avoid. My mistake nke why me na. So many excuse came there. So also see what I said because ebe I like her or ebe ihe na emebi so that you can get okay mara but it's all what you say yes after everything end in this way so you have the way now you need from na table go je moji daalụ sọ daalụ nwunye okwu like that nke nwaanyị mara nke nwoke mara ebe a correct ya na jisi ike mee gịnị ya jisi ike imago man oge make corrections and a lot of people we make corrections na afiafa retake corrections bụ problem ị na-awalozi na yo imago ma gba ya stupidity or ignorance ife na ebe a na-ebe ị na-awa ka ị ga-eso eme expect different results ọ bụ na ị ga-eme the same thing of there are possible ị ga-eme something different ka ị nwee ike nweta different results progressive different results. Hello. Good evening. What's Nata Radio gị? Ọ dịtụgokwa mma ọ. Gaa n'iru. Honorable Ndubisi nnọọ ka eke ime. Asị m ka ndị ọrụ aka ajụjụ. Ọ bụ ego a ka Chineke siri tụmasị alụmdi na nwunye. Biko ya. A sị ndị enwekwa ife jikọ na ya for 3 years o. Ịghọtara ihe m na-ekwu. Ọ bụ enweghị ihe jikọrọ ya na ya. Mba o nwero. Nwoke nwere mgbe o mere ihe. Na nwaanyị erika. Maka na o mechie kpọbata onye a ọ ga-erigret ya nwaanyị a ga-edote mawa n'elu maka o nwere asọm of love n'ebe dị man nọ e nwere ndị ebere ihe ọ ga-afụ nke dị mma nke dị mma na ihe ọ bụla ọ chọrọ n'obi agha nke nwaanyị apụrụ ya n'ahịa agha gbara etu nwoke si fue e nwere ndị emere ihe. Alright. Oh, daalụ sọ. Daalụ. Chai. I na-feel for this guy because I understand. Ewata m otu love shi aga. Ewatago. I love mmadụ onye ahụ love oge back. Ma na udo adị, peace adị, onye ọbụla adị happy. Hello. Good evening. Ndị mma ka eke imekwa. James no. No. Abịa n'uche nke m ọ nwoke a na-efe eke ihe a niile o nwerekwa ihe dị n'ihe a ọgwa Chineke bụ ọrụ ebube ebe a nke nwaanyị na onwe ya ugo na ọla ikere ị na-afọs dị afọs ndị ọ ka amụta nwaanyị si ewepụta ọnụ ya wee si na ọla ikere ya nwa na onwe ya isi agha na-enye ndị ya nsogbu anọ 3 years anọrọ 3 years a tara onwebebe ọjị onwebe n'isi n'ome n'isi ejiga ọ ga-asị na ihe akịta bụ ihe na-esikwe na ọ na-arịa na ọ na-adịga ewepụta okwu ọnụ si na ọlaikere bụ na ọlaikere ya bụ nwoke na onwe ya o nwere fọt onwe mana ọ chọrọ ịkọwa fọt onwe maka ọnwụ na ọhụrụ ya edela nne n'ike wee si na ọ ma alaike ka ya na a na-abọ ṅụọ gị na nwunye nke ọ ya chọrọ ikwu fọt onwe so that maybe
emego tụọ esi wee nọfụ na o mebi ihe ukwu ndotiri bọ na-edu ọgbakọ ere ụha na ọ ma adaba afa na ịbịa na-esegbu onwe ya mana ọ na-eme nnukwu mistake and o nwere ihe ọbụla a ga-eme ka datledi kwekwe na ọ ka na-abụga n'oche na nwunye ọ ka ama ebe ọ na-eri ntori na himself ya ji nwaanyị wee kọrọ esi onwe ya tupu o jee chekwa nwaanyị ọzọ ọ bụ na ọ wụrụ ihe a mebe ka na-emegbu ya ọzọ maka ịnwa na onwe ya na pọtụ so ọ ya nwa bụ ihe m chọrọ itinye na okwu a. Thank you. Daalụ. Daalụ. All right. Daalụ so cheta na ị nọ na Volt 104.3 FM just in case ọ bụ na ị just na-estrolu in kịta anụ a just tune in ị nọ na Volt 104.3 FM afọ mba ntị Chinazọ ị na-ego Odenigbo na-abịalụ gị na akụkọ na alụ 4 mụ na ga-anọrọ ebe a wee ruo 6 ma nkata ka ụmụnne wụsa arụ n'asụsụ anyị gwa onwe anyị eziokwu otu o kwesị ịdị. Hello. Hello. Good evening. Good evening, Adi Chinazọ. Ka ime? Ọ dị mma nwaanyị ọma. Gịnị ya na-eke? Ike o. Ị na-ege na-azọta na-akọkwara. Ike gwụlụ. Ị na-agbalị. Daalụ sọ. Eze nwata esi Maryland na-akpọ. Eze nwata nnọọ. Ị mara nke nwaanyị ahụ ezigbo mmadụ. Ihe ga-adịrị ya mma. Ihe ịma na asị na Chukwu na-ehukọ nwoke na nwaanyị bụ di na nwunye. So nke nwoke ga-echere ka Chukwu nye ya nke ya. Maka na onweghị ihe ọ ga-eme onye a alaiki ya. Onye ga-alaiki ọsọkwa ya na-eme ihe ọwụwa si na onwe ọjọọ ihe ọ na-eme dị iche nọ na nke nwaanyị onweghị ihe ọ chọrọ o nwere ibere etu esi alaiki mma ịma ya na-akpọ lọvụ ha dakọta ha daa ana nke nwaanyị aha kwanịrị wee kọwara ya na ọwọkụ ọ ga-enwetakwa onye ga-anụ ya ga-adị mma ya nwa jiri nwayọọ lelo down 3 years ọnụ ya n'ụdọ gwete ọjị o nweghị ihe ụka mere o jiri nwayọọ chọwa onye wụ nke chi ya kpee ekpere jee ụka mee onwe ya ọfụma ọ ga-enweta onye ọ ga-anụ ga-alọbụ ya etu ọ ga-esi lọbụ onye ahụ ewepụ obi na onye nke a na ọ bụrụ onye nke ya. Thank you. Daalụ sọ. Okay. Na-ewepụ obi na nke onye nke a na ọ bụrụ onye chi wetara. I'm talking about onye chi wetara. Ọ nwekwa ihe ọ gwa m. Ọ gwakwa m na ọ na-ekpe ekpere while nke nwaanyị ịmago mgbe ọ notisi mgbe di gị ọchịchara ọchịchị ya ọchị lasti ịmago na ọ na-agwazi di gị ka na ya dị na mma ịmago ka ha bido at least by next year or 2 years ka ha settle all down ka ha build work together akwa ifu nnukwu na ọ na-adị mma ibuild together ọpịa oke o ịmago ọ sị na nke nwaanyị gbagharịba ihe a niile ọ na-agbagharị so nyanwa na-etinyekwa ya na-ekpe ekpere na he wanted to move on but up the spirit ya na-asị ya be patient that this person will come around. I want to know spirit like a Holy Spirit but there is a spirit inside. I am a rosy spirit in nke holy nke mmadụ nke mmụọ nke mmadụ but there was a spirit adagwa munu spirit na agwa nu ife na-egekwa ya ntị except na spirit aha o borokom ọ bụkwa follow borokom mana ị ga na ikwesị ịdị very spiritual ka ịmalụ nke bụ nke. So we say that na osia be patient no be patient ka anọzi till today or decide say ka ọkpọ because no be afụ that na no nwetego not the serious because no na ọfụfụ ọza call ịmago before ọmọrọ what is going on until today taa ka ọghọta what is going on nwata nwoke kpọkwara m isi ụtụtụ ebe 8 a.m. wee kpesịrị wee kọba. So ọ dị very important spirit anyị dịkwa ama but adịntịmarụ nke bụ nke ọ dị very important. Kpọọ m na 07060485853 and of course ajụkwa m nke nwaanyị si na spirit ya gwara ya nọ nke a bụ di ya. Hello.
Ka ime? Dị mma, chichi na-azọ. Ka afa gị na ebe isi akpọ m? Owo Junior, esi m emene wee na-akpọ. Owo Junior, nnọọ. Ịma ihe dị n'okwu a, ọ bụ eziokwu na a ga-etinyere mmadụ alụ na ya. Mana alụ ọbụla ka azụ mmadụ nwere ihe narịọ ịnụcha ihe ndị ndị na-abara ya edo ụwa ọdụ. Eziokwu. Maka ana m ekwenyere mgbasa kịta ka mmadụ na mgbe ebite mụta ụmụaka. Eziokwu. Enwere ihe ọbụla a ga-achịkwa na-agbasawapụ ọzọ. Ihe ọbụla ị ga-emewu kịta ịdị na-afụ ihe na-eme otu ma nwoke maọbụ nke nwaanyị. Ine ya n'anya relationship taa na ọ bụ ọzọ ihe ga-aga n'iru. Nwantị na ihe ị ga-eme n'ime bụ ya ka ọ bụkwara na ị were onwe gị. Ka mmadụ ama nnọkọta o jebụrụ onwe ihe ọbụla ọ maara na ọ gaghị awa ọkụla eleta. Ị na-asị ị na-ere okwu n'ọzọ ya. Kedu ihe gị na-aga n'ụlọ onye ihe ma mmadụ onye gị na-ahara ihe gị. Mana ebe unu nọgoro etu a na wee fụ ọgwụ ezi omume. The best advice to mmụọ bụ were ahụ ji ezuru onwe chọrọ onwe onye ọzọ chọwa ya chọrọ onwe onye ọzọ. Ọ dịkwa mma etu a ka ndị ọzọ. Thank you. All right, daalụ sọ. Daalụ. And nke ka njọ bụ na nke nwoke chedi na nke nwaanyị ka na-eme ka oge ete ya jealous. See, love is a beautiful thing. Oh. Love is a beautiful thing. Love amaka. Love na so. Love na-eme gị dị vulnerable, mellow down. Like if onye gị na ya na align, if na love ga-eme gị dị stress free. Mana inwe anwa love for the wrong person. Hey, hello. Hello? Ka ime? Ọ dị mma, Aunty Chiazo, kedu? Ndị mma o, ka afọ gị na ebe isi akpọ m. Godwin, achala ọtọ. Godwin, nnọọ, o tekwa. Ihe wụsịrị na mgbede a maka. Daalụ. Ka mgbapụ ya ọsọ. Nwee bụ na oge ị na-ekwu okwu mgbe ị na-ebido. Isi na ha na-abụ n'alụ n'ofu ọfịs. Yes. Ndị na nke nwoke ka nke nwaanyị n'ọkwa na nke nwaanyị ya n'okpuru. Ọtago. Nke nwaanyị ahụ nọ n'okpuru ya ọ bụrụ na ọ lọvụ that guy ka ọ nụọ ya. Ọtago. Ihe o ji respect the guy because na ọga ọ bịa n'ọfịs and ọ chọrọ ka ya wee issue na the office because ọ dị mma na equality. Ọ bụrụ na ha na-abụ na the same position at that office. Nke nwaanyị aka cut with that relationship since. That's why the thing last 3 years. On now manage the guy. All the guy make the advances and not the girl. So because of that, in Kawai and India, or what the whole quality also, now Ochoka that guy, no, Mamba and Jechiho can in the because he after one, what the wine of one Nimo Noka, now roll the chiche. Then somebody to go that day, no man got more drum, more Monday spirit. Ọ na-apụgharị ka ọ kwagịa na fam na nwoke ọzọ ga-ata ya afụfụ ọ hapụ ihe na ọ na-adị common with ụmụ nwanyị. Ụmụ nwoke na-adị more loving than women, you understand? Ọ dị very very clear. More loving than women in terms of ndị ka na-achọ fall in love ka ọ bụ na ha na-abụ nọ in love. M na-agwa ya eziokwu. Mba ka nghọta. Ha na-adị more loving, ha baa na relationship. Ha na-adị more loving and dedicated than ụmụ nwanyị. Nwanyị nwere ike ọsụ na ya love nwoke a ya na about 10 men ọda ha ncha anya iso. Ọbụrụ nke ọ lọvụrụ ihe ọ na-achọ bụ the material aspect of this. Is it the material ka onye ga-ebu ụzọ si will you marry me? Because anyị ma na onye ma ga-eme gị o nwere ike onye gị na ya kwụsị nsị ayarịpụ gị. I'm not against that one. If that guy saw opportunity to about that thing, I until I this person. Mba, Ochekwa wanted the person. Ochekwa wanted the person. Ochero wanted the person. No, na ọ gbagharacha before wee bịa gwawazie ya ịmago na ọchọz nke nwaanyị nke nwoke later on ka nke nwoke chọpụtazi oh no o nwetego another relationship. But that was after. This guy is in a marriage from day one. And the girl after all.
I can actually cover here. Uche the guide na the marry hope ya Uche at the issue. And not just that the best no character. Never character, but good and bad. Because if in a marriage you go marriage of two unknown persons. In a relation, I can say I'm not judge and I say God blood relation. So complete stranger. And the work are two strangers were the same a blow from Maka. You understand? So I get this so this guy by another marriage, organo on the receiving end, very. And the man enjoy the marriage. That marriage. 2 days study another person. And the work at this lady, the boy, and this guy, I will not report a mother, on a chopper, this guy, and know this lady, unless no intervention of Holy Spirit, organ on the receiving stand there. I mean, giving or receiving. Receiving and in the receiving and in the okay. Okay. That lady can make responsible things. You're gonna pass your mom will join at that marriage. And because now the love of the guy can take the lady, or the guy am comfortable in that marriage. So crisis before now in the marriage or way BP. And like the other person who ever never love for the guy, the tendency is that they don't show extramarital relationship and the marriage. Thank you. Dalo so. All right. And ihe okwu bụ eziokwu because acheta m ife ngwalụ nke nwoke mana ịma na ebuche onye adị njọ who can tell ọnwekwa na onwe ike na unu abịa unu asị m nekwa majik nke nwoke ga-eme because one thing with this life is ịmalụ na mmadụ achọrọ gị ọ dịrị izi especially ọ bụ na ọ ga-enwe bụ ife love ọ dịrị easy to let go mana ịnotice na mmadụ alọvere energy gị na ya dị align ọkakwa mma na ịkọrọ also my dear brothers and sisters ọka mma na pass through the pain say okwu na relationship than marriage nke marriage na-aka afịarụ because unu adịgo so committed enwego two families enwego plenty bodies dị involved so ọ na-adị ma ụmụ sayensị apụtaba n'oge efu ya hello keke ime good evening ka afa gị na ebe isi akpọ m ka ihe mezin ụgbọ na-eje ebe thank God na ime isiri ya
All right. Dalo, so you say, and yes, on your boss that now. No worry for the outside. No worry for the outside. No, no, now wonder park. Keke sort way here the outside. See a lot of things the outside. Better, in fact, you got for your partner, but at that point, if you got in play, discipline and commitment. Maka better the outside. Here na one day all these jealous partners. Now watch out there. Coming gonna see your partner in an reassure you. Please all the outside the phone you can get Maka. What you that now? No choose gogi. And otu one choose gị okwesị onwezi onye ọzọ na-abụrụ gị. This guy mepere ọnụ na-asị m there is nothing outside. Say there is always something outside. But you need to pick a struggle. You choose nnọọ nke isi na ọnya ka isi na-awa gị pikie ya ọfụma otu ga-esi maintain n'odi isi ọwụwa. Then you flow with it. That's not there is nothing outside you just deceive ndị mmadụ. Hello? Uruchioma ka eke ime? Ka afọ gị na-ebe isi akpọ m? Tantalizing nnọọ. I'm telling you, Abu has. Maybe aqua. Next Sunday here. Oh, wow.
Dalo so tantalizing. Dalo. All right. If I just purify maka onye ọbụla o metụtara, somebody somewhere na-agabiga through this thing. Ị just na-achọ okwu anyị agwa gị nya ọ bụrụkwa that na adị enye gị advice so a na-enye gị advice mana somewhere in your heart you feel that something can be done nakwa ege ntị ka ị mara if something can be done or na something ama nkwekwa done. Hello. Good evening. Goodness from Ababa, no. Dalo so. All right, so sigidigi chọọ ka ịmalụ na onwe ọzọ ga-adabalga onwe ọzọ na-adabalga na-asị gị dat na onwere ife dị n'ilo ihe anyị ji na-ekwu ife a bụ tru ọ na onwere ife dị n'ilo ka ife dị na nke nwoke anụ a cheketelu nke nwaanyị chekete nke nwaanyị chee ya for 3 years at the end of the day nothing because ife a time wasting ife na-ewute m n'ife a niile bụ na nke nwaanyị mana ọ chọrọ this guy from day one even as of 2022 ọ chọrọ the guy. Yes, because ọ bụ na ọ chọọ ihe ọ kara esigodi ya yes ka echelụzie ka o mechezie ihe ọ na-eme ọkwa e nyere ya ka o lituo because yes ifu nwoke chọọ ịga obodo oyibo na-achọrọ ịnụ gị ọ ga-adị both with full chest ya na-asị gị wait for me adịke nwaanyị afụgo na nke nwoke a dị really interested ebe ọ nọ ihe ọ kara ime ọsị nke nwoke ngwa wait without isi nke nwoke took it upon himself to wait at the end of the day wait tara something. Anyway, hello. Good evening. Okay, Zimogani. I'm telling you. Balakasa, dalo so. Dalo so. Sorokwa m kwuo my brother. Sorokwa m kwuo ekwu n'ife ọ na-awa na-asị na o nwere ihe dị outside. I will be wondering ike na-agwụkwa m by that statement. Mụnwa ya nọ n'ụlọ be m like this ma pụrụ outside ọ dị m ka o nwere ego na-agbanarị m ka ị na-asị na o nwere ihe dị outside. Nwetakwa gị. Hello. Keke ime good evening ka afa gị na ebe isi akpọ m Ifeanyị nnọọ. Ọ bụkwa first o. Na wow. Na obi elekachago unu. Na. Ta wow. Na mba o. Orube
I use that word. And yeah, I'm okay boy na use there na radio. Oh. Dalo so kene chalum the girl. Oh. Kenele me asana tichina zo na ekene ya. Dalo so onyi. Ama anugo m ka ọ chesi gị onyi. Dalo. 0706-048-5853. New callers. 0706-048-5853. My phone na 0915-570-8347. Hello. Mgbede ọma ka eke ime. Okay, gaa n'iru. Chai. Dalo so. Dalo. All right. 0706-048-5853. I'm telling you, I wouldn't even make you emotionally. Yeah, water. If I dress now, what I'm working on, wake 2 months. So hello. Hello? Kekime. Tantalizing or no? Mba na anyị na-akọwazi na otu situation dịzi kịta na ọfụgo na oluzu ego nke nwaanyị so he feels like dying ka nso oyibo maybe ka ọ dịtụ laita ọ bụrụ na ọ chọọ ịnwụ anwụ pa na ọ chọọ igbu onwe ya no ịmago that emotional strength na ọnwụ ịmago otu a ka o si dịkwa nwaanyị otu a ka o si dịkwa nwaanyị ifekwa nwaanyị lọvụ nwoke otu a ka ọ na-adịkwa onye ọbụla na-emumu so long as n'ime gịnị na ịlọvụrụ mmadụ o nwere onye ọ dị bịa iche ọ dị ebe niile otu a ka ọ dị ifube na nwaanyị ị na-eme it the wrong people ọ dị ka gị nwa na onwe gị dị ka ịdịrọ mma ya because na ịdịrọ mma ị naghị eme it ị na-eme it ndị kpọkịrị ịkpọ ibe gị ya bụ the thing mana nsogbu adịrọ tantalizing da daalụ daalụ alright so ọ dịrị easy ịchọrọ onye inwe ike this guy si not try kwara ọ nwekwa relationship ọzọ try mana relationship ha lasịrị 1 month maka this girl ajekwa n'ọfịs ọ na-afụkwa the girl ịghọtago na ọ na-emezi call ịgwago the girl a na-edobe arụ ka ọ na-afịa ofu na arụ na ọ dị surprise sef at the long run na this girl mechazi si ya mba hello ka ime no gaa n'iru yes sir
Ah, Nkechi nka. Nkechi. Nkechi nka. Akwa ndị sharp sharp. I like kwa ba. Mma agwụ. And onye nke a bụkwa onye chọọchị. Ọ dabasịan. All right, so what the no get loud and clear. So what the ha. Okay, oh. So na nwoke atasigo na arụ ihe meses last month. Early last month. Ọ kwesịrị n'iji onye na-agbasi mbọ nwaanyị ike otu a ji na ego ka o jiri. Yes. Ọ na-anụ iyi na-ekwu, don't worry. Ọ na ha anụ iyi na-ekwu. All right, daalụ so. All right. 0706-048-5853. Time na feme kwarapo. Na sifuru akwaku na ige one soft ride today. And it was soft. Na akpa mochi under somebody's emotional trauma. Ka I na ever achikasi ọnụ. But all the funny shakas. Think I say my 2 cents. Think I one or two things. What important. Hello. Take ime. Chioma. Hi. Mba. Na wow. Onye dị single. Ike gwụ.
Akata kale. Amarachukwu. Amarachukwu. Dalo so. Dalo. All right. 0706-048-5853. 0706-048-5853. Mo ibom na 0915-570-8347. Hello. Hello. Okay, jisike ba chimazu. Ya anyị na-ekwu maka ya tata maka nwoke inwe ndidi at the end of the day patient. Ka o patient chaz ma mara na ọzọ wasokwu patient ọzọ ọkwụ o nwere isi pụtala n'ife ọ chelụ and ife jụesi na nke nwoke may blame ya somehow because I think na love o nwere ebe nke nwaanyị nọ blinded or dị too blinded that na ọfụrụ dị na this girl amansneta si air. Hello. Hello? Are the two blinded? If that's na ke nwaanyị ama nsi di ya n'ụwa. Yes, because ana m ekwu okwu ebe a nna agụ ya ka egwu the sensitive. Ịdị sensitive mmadụ ama mme gị onye isi iberibe as if you a fool. Ị ga-eji aka gị sepụta onwe gị na ọnọdụ ahụ tupu etinye gị na dị ọnọdụ nke bụ na ịma mpụta nwụzi. Mgbe ihe apụtazi apụtawa in pieces. 0706-048-5853 biko ọ bụ na ị chọrọ ịkpọ m jisi ike make sure na fonu gị or your radio na ịgbatịnatara ya agbatịnatara ka anyị nwee ike nụ onwe anyị ka ndị mmadụ nụkwa n'ife ịchọ ịgwa anyị ka anyị kpaa nkata ka ụmụ nwanne. Hello. Ke ka ime? Wee banyezie ịmagodi men chai mba ihe ya eme bụ na mma agwagodi the guy first wata ka anyị hapụ invade the privacy mmadụ. Ha ncha socha. Daalụ sọ. All right, bye bye. Ndị consolers achọkwa m ikwu ihe dị m n'obi o ka m gbakwa nkịtị achọkwa m ikwu ihe ndị m n'obi unu na konsolu gịnị onyinye dị sho na nwere nwoke ji gị aka maka ụmụ unu ụmụ nwaanyị unu ana-awọ ka unu bụ ụmụ nwaanyị unu ana-awọ ka onye ji gị aka ọdọrọ m ka ị ga-agwa m eziokwu mana ya adịbagodu emesị ya nkata for another day ya adịbagodu first. Hello. Mama Jean, no, ka ime? No. Eyo, anyị na-egide ya. Daalụ. Ewo, daalụ sọ, imere ọfụma. Daalụ.
Dalo. Dalo so. Alright, dalo kishwetiela yo no the very important na inu yi kwando sinke nwoke ya dibe. Owa bụ ndidi. Owa bụ ndidi. Ife ọbụla mee gịnị malụ that no experience and all for the best. It's not all left is for you kita ịmazị na ihe eji akọ na uche gị chema the thing ichemachaze ya mara which way to go. Because the first thing I'm going to guy about that now, he just feel here that now along the line, only I give you like, I'm going to get wine. You're wait for wine. Wait for wine. Have fun if I like. If they don't think twice. Yes, and 3 years is such a long time for mother. Only I Kwesili Jizaki and not chete back to you. But also get we just when I wear an catch. Hello, Keki me. Good evening. Dalo, ka afọ gị na-ebe isi akpọ m. Chidema nnọọ gaa n'iru. Before nkọ. Ha. Daalụ sọ. Daalụ. So dịka m si wee na-aga m na-ekwukwa ka m na-agakwa n'iru. Ke nwoke bi kpatara nya bụ arụrụ ngwere ji wee bịa lie olele. And secondly, kwesịrị ichere gị. Kwesịrị iche ya. At least ọ kali start go do something. Ma ya bụzi ya know that na-ejeketezi ya bụ something na-enwe ezi isi. Because how? N'ụwa kịta ike ị na-eche onye si gị eche na ya ọkwụ ụdị anything nwere ihe ọ gwa gị ị na-eche how? And ife o ji na-ewute m na bụ na this guy abụrụ ndị Ichelu eme nwaanyị ọzọ ma ihe m na-asị na ọ chọrọ onye ọzọ ụmụ nwoke bụ na their mind ha adịgo focused onye akafachọ ife akafachọ otu ihe aka ha ga-agafọ and ha ga-atry ha ga-anwegodi ike ha ma ya bụzi ya na omegịnị na ọwa ọkụrụ otu aka ọ dịkwasị ọwa ụmụ nwaanyị adị eme ife ka abịa enye ndị ebe enye ndị ebe enye ndị ebe enye ndị ebe mba ha na-efocus on one and otu aka ọ dịkwa the girl nọrọkwa na the girl sị m na onwe na ọbịa feel that no nwere something wrong and na ọnwe ike ọ banye na this thing now ịpụtaghị afịa ara and mgbe ọ ya eji wee chepụta ọ bụ na ọ gago deep according to her na ụmụ ma hapụ esi this guy yes ozugbo na mgbe last year ọ na-chetara aza ya dị ekwu 2 years ago last year because no nwere attitude the guy nyere ya from that 2022 to last year and yanwa bịa na-agbakọ dịtụ in fact na mgbe the guy na-emesi ya ome na oche dị na the guy ama ask is there out na oche dị na ochezogo because o nwere relationship ọzọ the guy bido the relationship last for 1 month because onye nke ọfụ n'anya no nọrọ ya n'iru dị very single ihe o ji ekọwalụ m ihe a bụ na ọfụ na the girl move go on and all recently ka the girl move on according to him ebe like recently wee sị ya otu a these girls wee gwa gị eziokwu ọ na ịlike ya ọ sị that na ọ kara egwu ya since si ya yes because the truth is that na this girl mana gịnị ama nwe anything o nwere ka ọ mara na 2022 mana ọkwa ifu 2024 last year na ọma and omume ọbụla ime this girl notice wee sị gị no for somebody gịnị ya na the very close anya a sị na abịa ebe a naanị ya bụ ihe dị close ịfụkwa na ala onye nke ịfụgo onye nke so mgbe nyanwa bịa na chetezi azụ gwakwa the girl okwu gị the girl avoid bazie in fact uche the girl abụrụ na uche the guy ka dị ya bụ ọnụ so ọ shọkụ ya anyanwụ na onwe ya si ịma na ọ gị ya
So ocho he say adi okwoto isu esi anya odi disrespectful. Owe gbayariwa. But agwakwa m the girl say ekwesịrị ịgbayali. Ka anyị wegodi ya ka anyị bugodi nke 2022. He the very young then. Mana 3 years later. Na ịmago n'ihe ịchọ na ịmago na onye a now with the omume niile o mee between 2022 2023 and 2024 to the period ọ sị gị ị ga-eri gwabazie na ọ na-emotu and I like it and still he went back to change ọ sị na change ahụ abụrụ real change na ihe a change mmadụ na-eme just ka o nweta ife ọ chọ by the time o nwetara ọ nachie back to factory setting nsị na inwekwa ike inwe point I mean gị na onye a bụ ife nọ so close so gị ma ihe na-afụ ọ sị na mama na o nwere sometimes nke nwoke like ọ just ọpụta na bawagharịa mba for nothing no nwere sometimes na ọpụta nnọọ like this ọ bawagharịa mba for nothing no nwere ike sometimes self ịmago o nwere some certain things ọ na-eme ya ọ na-wonder na onye a it boils down to ife a na-ekwu avoid ya ndị nọ na your compound ndị nọ n'ọfịs gị avoid them because the truth is that o nwere omume mmadụ ụtọ ntọjala na-aka mma n'ụdị ya except na your family member mana also ọ bụ na onye ịchọ ka gị na ya spend your time together like nwee future plans and future whatever onye ma na ịchọ ịnọ in the future of course ịrụkwu ya nso dị mkpa at least ọ maka na ọ na onye nke a nso ka o ji efu that na ọma tolerate some behaviors ya nwere some certain things ọ na-eme ọ sị mba na ọma ndinwu ya na ọma ndinwu na anya nwa ma onwe na ọma ndinwu fact ọ sị m na ọchị ikwu okwu dị otu na the guy ya dị ekwu ya ka o kwuo okwu na ọ na-ebochi na ọ bụrụ ya na ọ na-ekwu kpadi onye ọ dị ekwu ya express herself ọ na-eme ya ka ọ taa ka ụmụazị mago like na onweghị anything na ọ ma na onwere so but say at the end of the day I still feel na as of last year nikari imegini isi this guy mba nature even if you don't have a reason you need a reason to do some certain things just set the person free ka o je mara ihe ọzọ ji ndị ya eme si ya mba kama ịgbaghalị back and forth achụọ gị esendere gị meseji sisi chelugodo queen of the coast anyway ebe a ka m ga-abịa na njedebe n'ụbọchị nketa si unu biko ọ bụ na ị dị confused put it in prayers were akwụkwọ tebụl kedu ife bụ ife ịchọ na nwoke onye anọ gị n'iru ọ na-enye gị ife afọ ịchọ even the same thing to ụmụ nwoke nwere onye dị perfect but we are looking for 60% or 65 or even 70 so ụmụ nwoke ma ha love isi gị mmadụ love ọga they will make compromises the person doesn't necessarily need to change man so long as normal nna m feel this girl I just want to do the right thing so long as normal that ọ nọ na ndụ m ife m chọrọ ime bụ gịnị the right thing so biko nu ife mere bụ na maka ndị chọrọ console ma ndị chọrọ ịkpọnye nwaanyị ma ndị otu mụ na ya ga-akpị ya ka anyị malụ na ife ọ chọrọ because onwe ndị bụ na onye a bụ onye ọ chọrọ and ọ pụtabeghị na that mentality na onye ake so onye ama spend the rest of her life with me ọ pụtakwa na alụ na ya don't worry we are ready to mingle anyị mingle lụọ ọ wike mụ abanti Chinaza Ekolo be yourself but don't mind me I was just joking anyway but ọ bụ na ị na-agabiga through this thing because there is nothing wrong with telling somebody no. It is that person's problem not to accept the no in a positive way. Mother that no buru ife niile ga-abanyela gị. You win some and you lose some. Otu aka life for dị. So it's either na take ya or eme gịnị or you don't take it. But I pray na take ya in good faith. Ka gị na mmadụ hafụ ije mewe enmity na-enwere issue with somebody. Na deserve ya just because na the person si gị no ọ kara mma na ọ si gị no na relationship kịta abụ ụtụtụ karịa in fact ọ ka mma na ọ si gị no unu ebidobe the relationship karịa number relationship because number relationship emotions unu adịghị attached it's the same feeling ị ga-efeel kwa na mmadụ hapụ gị na marriage ka ị ga-efeel kwa na relationship the only thing bụ na ọ bụ na relationship na ị kara ime ya silently marriage ga-adị loud because enwere a lot of people dey involved otu aka ije ije kpee n'aka parents kpee n'aka ụmụnna bịakwa kpee n'aka ụmụ nwanne gị a na-ekpegharị so anya bụ the difference but all the emotions you feel it the same way it is always the same sebe ka m ga-abịa na njedebe si unu daalụnụ
ka echi na-eburu ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM. I'm say thank you who's way to contribute to at least one night nwoke mad that na he needs to move on with his life. Yeah, move on. There is something out there. There is nothing outside. A lot. Ndị ka ya mma, ndị ka gị mma, ndị ka mụ mma nọ n'ilo. But he decide ya na he choose go onye he stick it to the person no matter what with onye nke ị ga-anọ. So ka emesịa nọ. M na-achọ egwu m ga-akpọrọ unu na. Okay, akpọ aka remix. Okay, so okay na Nolly. Deo ka emesịa nọ. Okay, ka ọ dị na mbọsị ọzọ echi niile bụrụ ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM na-asị unu daalụ ka nso nọnyelụ m ezigbo isi na one but anyị mere ya, we did it, anyị mee ya nọrọ 2 hours and mụ na unu nọrọ na Odenigbo 1 hour 18 minutes so na-asị unu daalụ ka ọ dị na echi.